love to introduce Igbo mma mmanụ ọkwa mụnwa otu ada unu nwanyị ebe ọ bụ na unu nọ na-azụ ahịa nkịta ya gaziere unu ọtọkwa mụnwa oriakụ unu Ngozi Nwosu anụ kpọrọ nkụ na-eju ọnụ otu onye a na-asị unu abịara ule akata ejeje ọmụ ebe ọ bụla m nọ ọ na-akpọtụ ekele m unu ya kpọtụwara anyị taa enwere ụmụ okorobịa na-abụ mụ na ha nọ ebe a taa ga-akọwara unu ihe gbasara ndị niile na-anya ụgbọala ihe a na-akwụnye ya n'ọkpa nke a na-akpọ ndị bekee na-akpọ taya ha ga-akọwa maka ya kọwaa otu ha siri gaa kọwaa ihe dị iche iche unu tosiri ịma gbasara taya tupu anyị ebido nke a ana m agwa unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa Igbo mma mmanụ ekelekwanụ m unu ndewonu Ugochukwu Okonna biko kelerenụ m ndị ụlọ ndị Igbo ekelekwa m unu Chisom Udo kelee ndị ụlọ ndị be anyị mma na ọdanụ nọ nnọọ ọ dị mma na a na-ahụ ụmụ okorobịa na-agba mbọ agbashi mbọ ike ya bụ na ihe o gosiri wụ na ọwụ na nke a na-asị na ndị Igbo n'ọsọsọ ịtọrọ mmadụ ka ha ma obi dị m ụtọ na m hụrụ unu na-abụ ebe a na unu ma anya ihe unu bịara ịkọwa maka ya mana tupu m ajụọ unu ihe m chọrọ ịjụ unu biko unu achọrọ m ka unu kọwara m ya bụ taya unu na-ere otu unu shiri wee bido ihe mere na anyị bịara obodo ọba nọ anya taya ka anyị bụ ụzọ bebe ezunu mana ihe mere anyị bụ ekwentị ọhịa taya wee mụbakwara ya mụta ya ọfụma ka anyị si mara ruo today. Ihe dị na taya ọba nọ ihe dị iche dị n'ime ya taya niile dịgbodo mma taya ọfụọ ọnwa ka esi amanyụ taya ma ịbata n'ahịa ịzụ ahịa so enwere China tires nwee Indonesia nwee Malaysia nwekwa European tires ntụafa si dịka afa ncha niile si dị n'iche n'iche ka enwee Bridgestone nwee Firestone nwee Michelin all those tires are made in European and being by their quality age quality I will compare quality of China tire because how obodo their own quality iche ebe na tire ebute new tire debe kiesi ya mata new tire ya afere ya afaji dị n'elu Aji ya ọ na-enwe ụmụ ya pimple n'elu ya one ị gaa na date ahụ ya aha alụrụ ya taya ọ na-enwe ahụ ọ wụ eziokwu Ugo achọrọ m ka ịkọwara m ebe ọ bụ na unu na-abụ
bụ otu ahịa ahụ ka unu na-azụ ọkwa ya ị ga-akọwara m kedu otu unu si wee banye n'ịzụ ahịa taya ka nnụnụ nke gị ka anyị si banye n'ịzụ ahịa taya mụnwa na onwe m bụ ahịa kemikal ka mbụ ụzọ banye yazi ya mgbagotere obodo a kemikal elekwe nke wu kemikal biko kwa ejizi arụ productions eji arụ ụmụ ihe ncha Dettol, tablet soap, liquid soap, Izal, many of them cosmetics. Ya bụ ihe nọ bụ arụ mbụ before. So, then it happened, my device na ada akụ ofe ekele mmụọ. Ọ wụ eziokwu. So it happened na ka mụ aba the land, though my uncle bụ money ano, nọ n'aka ya mụọ dị ya. So in the process, money ana be nwee nsogbu. Ọtago. So nsogbu anyị nwekwa ya nwana onye efiri amụọ ya na n'ụlọ ga-anọghị. Remember my own effort na mụọ efiri nọ n'ụlọ because I'm a retirement. So I have to come back on my own. English teacher attacks on my own. We are facing here Zobadiah chemical. So oge Zobadiah chemical bịa na ihe dị n'ime abụ ego wewe. Chemical aba eji ego azụ. Dịka ebe a sị na onye na-ejighị ego anaghị eri ofe Owere. Anyị eji ego azụ. Mba ejighị ego nọ n'ime na-eme dịka ọ na-eme. Mana na-eme. So in the process, ma no there so many years. Kamala ma uncle nwere okwu. So funa that area say make me adapt in life. So mo enyefe. Ala na mo apply na ebe to 11. Ebe into tire. Because of one of my good friend like that, man, enjoy ever that tire time. Okay, on azubu. He's a friend of mine. But one my father call. So matter through my father. So oge the team ya done na kọwa sị ya sị kwa kesi na kesi dị na amụ anyị dị line ọzọ nwere ike ịba ya dịrị m easy njide go naira na-eme ya can be able to sustain ebe ị na-asụrụ m oke oyibo biko ngwa na-aga so njide go naira na-eme onwe ike ịdị abala m n'ihe na-eme so nkọwachara ya sị m na nsogbu arịa na ahịa dị mma ahịa taa ha na-azụ dị very okay mana ya ihe amụtakwa ya bụ ichu ọ bụrụ inwe njiri mụta ihe dị n'ime ya ihe ama na ọ dị mma si ya nsogbu aja na ahịa bụ ihe apụta n'ụwa bụ akara aka ebe ahịa ntụ ọbụla o si wee digodi ahịa amụ ya amụ ọ bụ ihe nsogbu dị n'ime ya so ntụ ahụ si wee banye mmanya na-aba ebido nọba ntibe anya na dị ahịa so site ike nke Chukwu ntibe anya dị ahịa so mmụta dị ahịa ntụ o si wee kụzikwere m na ihe nyanwa kụziri m mụta ya ọfụma so amụtara strategy ahịa mmadụ omewe na mụ na ya ka nọkwa na about nnọkọ my own. Omena ahụ one ịzụwa ya bụ ahịa taya ugbu a. Ya anyị nọ njizobe adịghị ya. Ya bụ na ịma ihe dịgasị iche iche na taya ma nke dị mma ma nke na-adịghị ngwa chere ka Chisom ngwa ka m nụ n'ọnụ gị. Okay. Chisom ime kata ịsụọrọ m bekee ebe a taa ikpute ewu. Okay. Ọzọ O ruru nwanne m nwoke wee ihe kpọtara m n'obodo a. And nwanne m nwoke ahụ kwanu ọ gbakwara mbọ ile obodo a. And onye gbakwara mbọ la-azụkwa taya ahịa taya azụ and onye gbara bọị ama ya ama ọfụma. And mgbe ọ setụkwara na ya mgbe a ka m finishiri secondary school ka mgbe a ka m finishiri ụlọ akwụkwọ m o wee kpọgote m obodo a wee so okwe ya wee mụwa dị ịzụ ahịa taya ahụ. And mgbe a na-azụ dị ahịa taya and the thing na-agbagwojucha m anya. And taya ọbụla nwechara nọmba by nọmba eji amagasị taya. Obere moto nwere nọmba nke ya, nnukwu moto nwere nọmba nke ya nọ. Hey biko nụ Igbo ndị ọma na-ege ntị unu anaghị aghọtakwa ihe mụnwa anaghị aghọta biko nụ soronụ m
ana m abịa. Nna dịka otu isi akọwa isi na taya na-enwegasịrị nọmba by nọmba na-akọ na-aga. oke ya wụ ya dịka obere moto enwere nke a na-akpọ 195 6515 nkwe nke a na-akpọ 195 6014 but o nwere ndị na-anya moto na famachan datla taya nwechara nọmba by nọmba na ha nwere ike ha sị datla oyi ha nwoke ọ nwanne ha goro taya ego ole dị otu a but ị nwere ike kọwara ya sị adatla nke ahụ nke 195 6015 ka o goro ego ole adatla and the price ha bụ anụ awụhụ the same thing and ụfọdụ la-anya moto ugbu a and ha machahụ size dị la moto ha nụ. Aghọtara m ihe ị na-ekwu bụ na ọ dị mma na mmadụ onye na-anya ụgbọala suppose ịma na ọ ga-ama nọmba aha taya ya na nọmba ya dị na taya. Ọ wụ eziokwu? Ihe dịcha mkpa n'ime ihe niile abụ ịma dị nọmba. Afọ amatacha bụ ọ dị nọmba bụ dị mentị. Mana chekwa ka m jụọ unu, ịma na abịa n'ịzụ taya enwere ụfọdụ ha na-asị na nke anụnwawo grade kpoi, asị nke awụ tokumbo grade 1, nke awụ tokumbo grade 2, nke awụ nke a. Biko nụ na-enwere ike ịkọwara m ihe a ka ndị nọ n'ụlọ ka ha ghọta. Ihe dị nga ahụ ebe anyị ọzọ abịa na ya enwedala tokumbo ya bụ ebe a ka eyuzuru ya from abroad wee bunata Ya bụ grade 1 tokumbo. Then ọ nwekwa nke a na-akpọ Nigerian use. Ịma na ebe a ka eyuzuru dị taya. So ihe eji nke ahụ ịma na eyuzuru ebe ahụ Nigerian use wee ma ịda direct tokumbo ebunata nke ahụ grade 1 ịma na eyuzuru ebe a na ebe a ka eyuzuru ya. And efokwu ya ọ dịrị owe oke. Ọntị na ịnị dịrị mata n'ime ya bụ ịnanya ahịa ịmakwa na ahịa ka dị mma. Biko chekwa Chisom, ihe o kwuru ọwa eziokwu? Ọwa aha ka a ga-eji wee mata taya dị mma ka ọ bụ kedu otu esi amata oke nke dị mma na nke na-adị mma? Kọwara na ndị be anyị ka ha mara, maka na ha jewe ịzụ ahịa ka ha were anya ha were zụrụ ahịa. Ka ị ga-esi wee mata o dipendịrị ihe onye ahụ chọrọ igonu. Ya wụrụ onye chọrọ igonu 1 ogolonu na ya gwara onye chọrọ igo tokumbo ogolonu. Ịbịala ahịa enwere otu ahụ ka ọ dịla afịa ọwụna ka a na-azụ enwere tokumbo nwee new one. Ya ka m na-ekwu, anyị anaghị ekwu okwu new one ugbu a. Ihe m na-ekwu maka na ugosi na o nwere tokumbo ndị bụ ndị agbarala ebe a, nwere nke bụ ndị agbarala n'obodo ndị ọcha, na nke ndị obodo ndị ọcha ahụ nọ ya nwanwu nke kacha. Mana kedu ihe mụnwa na-achọ ka unu kọwara Igbo ndị ọma na-ege ntị bụ kedu otu anyị ga-esi wee mara nke ahụ agbarala n'obodo ndị ọcha nke kacha wee dị mma? Maka na ọwụ taya niile agbara n'obodo ndị ọcha bụ ihe dị mma. Oke, ka ị ga-esi wee mara onye a leresị gị anụ bụ ihe ga-agwa gị sị gị lee nke a o si ebe a and lee nke a si ebe a. Ọ wụ eziokwu? Ihe dịrị abụ o depend ụdị kọstọm ịnweta onye onye ife ka bịarute nweta ezigbo mmadụ na-elebere anya nwere ike kọwaa alimenti dị n'ime ya kasị ma ya niile nwere sekreti dị ya. The issue dị abụ na that enwere Nigeria ka ntụnsi wee gwa bife enwere Nigerian use nwee normal tokumbo flex grade. Ihe mụnwa chọrọ ka unu kọwara m eziokwu bụ achọrọ m ịma kedu dịka mụnwa mbanye n'ahịa wee chọrọ ịzụ taya tokumbo a, kedu ka m ga-esi wee maka na ịma na tokumbo a
isi na ọ dị Igbo nke agbara ebe a na nke agba n'obodo oyibo mana mụnwa na-achọ ịkọwara gị mana nke agba n'obodo oyibo ahụ dị iche iche. Enwere ụfọdụ agba n'obodo oyibo ka dị mma, nwere nke bụkwa n'obodo oyibo kwa ka agbara ya ọ dịghị mma. Kedu otu mụnwa na-agba ụgbọala ga-esi wee mata nke dị mma ma ewe ka a hapụ ịghọgbu m? Maka ihe m ji ajụ unu ihe awụ mụnwa nọ ebe a aga m akpọ ebe m gara ga ịzụ ya bụ taya. Mụ wee sị ha na m chọrọ nke awụdo ọhụrụ ka m chọrọ. Ha kpotara m ụmụ taya. Mgbe ahụ ka m mara na taya na-eme expire, na taya nwee expiring date. Amakwa m na enwere mgbe taya ọ ga-abụ ruo ọ wụrụ na ọ dịghịzi ọsọkwa ya si wụrụ na agbabeghị agba na ọ dịghịzi mma. Ma bịa chọpụta na ụfọdụ na ndị ekpote ewezugo onye mụ na ya so wee gaa ahịa, mma m azụrụ ọghọm. Ụfọdụ na ndị ekpote oge ọ ga-eji wee wụrụ na ọ dịghịzi mma ezuola mana ha hichara ehicha dee ihe ọzọ. Kọwarụnụ m, achọrọ m ka unu kọwara Igbo ndị ọma na-ege ntị ihe gbasara ezigbo taya ebe a. Ezigbo taya ihe eji ama ya agwala gị before na ihe eji ama ezigbo taya o dipendịrị ego onye a ji n'akpa. Ị nwere ike ịchọrọ igo taya otu ele aṅụ ụgbọala na enwere fọknaiza larụ gị ọrụ ya ụlọ eme ha anya taya. Ị nwere ike zie fọknaiza gị si ala ya je gotere gị taya dị otu a, and mgbe fọknaiza ahụ bịara ahịa nọ the fọknaiza amago taya wụ ezigbo taya, ọ ga-egotere gị ezigbo taya. Ya ụlọ eme ha anya taya. Ị nwere ike zie fọknaiza gị ga-egotere gị taya ị chọrọ. Ya rụ tokumbo taya ka ị chọrọ ka fọknaiza gị gotere gị, o jere ụlọ afịa nọ o gotere gị tokumbo taya. Ya rụ nu taya ka ị gwara fọknaiza gị gotere gị, o jere ụlọ afịa o gotere gị nu taya. O dipendịrị nke gị nwa nwe moto ziri fọknaiza gị si ya gotere gị bụ ihe ọ ga-egotere gị. Ihe na-achọ ịgwa m ugbu a Chiso, ọ bụ na idinye mmadụ ahịa ya ga ka o gotere gị ya bụ taya. Nọọ taya niile nọ n'ahịa wee ezigbo taya. Quite alright, taya niile nọ n'ahịa wee ezigbo taya. O dipendịrị ka otu isi wee ṅaa dị taya. Igbo ndị ọma na-ege ntị biko nụ ọtọkwa mụnwa aka m nọkwa ebe a unu aṅụ na ngwụ na-abịa. Ụmụnne m, enwere ihe mere dị jiri bee nwee, mana ana m ekwu onye na-agba mbọ gbachie ya ike. Ị na-ere CD, ị na-ere ọjị n'okporo ụzọ, ị na-echu mmiri, ihe ọla ị na-eme mechie ya ike. Ị gaghị dị uru iwu nwokorobịa ga-eji uru chema mgbe mmanụ bụ abanye gị. Ama m na o kwesịghị ịdị like that, but obodo anyị bụ Nigeria emego ya ọ rụzie ihe dị like that. O kwesịghị ịdị otu ahụ. Ndị Igbo anyị na-agbachi mbọ ike, ha wụghụ ndị umengwụ, ọ ihe eji mara ndị Igbo. A na-anọ efu ebe ekiri mmanwụ maka ịga ebe a itinye aka ebe a itinye aka ebe a, ị na-eme nke ọbụla na-aga aga ebe a nke ị na-afụ ndị Igbo. Ihe ọbụla etinyere aka n'ụwa onye Igbo tinyere aka ọ gaghị aga, mara na Chukwu akagbughị ya si na ihe a aga eme ya n'ụwa. Gbam, ị gaa na Malaysia ndị Igbo na ya onwe ebe ị ga-aga n'ụlọ ugbo a ị ga-ahụ onye Igbo. As long as a na-achụ ego ebe ahụ, as long as a na-akpa ego ebe ahụ, as long as a na-agba mbọ ebe ahụ, anyị na-agba mbọ. Onwe ebe anyị anọghị, onwe indọstrị ị ga-ahụ onye Igbo n'ime, ma oil, ma egwu ọma anyị etio, ma ndị menife onyonyo iku movie, ma politics. Onwe ebe ndị Igbo anọghị, ma afịa ahụ ị gaa Computer Village
eku ya gịnị nweghị ibe anyị anọgọ. ị gaa Alaba International Market ọ ndị Igbo, ị gaa Idumota, ị gaa Oshodi, ị gaa Yaba, ebe ọbụla Kọmputa Village, ebe ọbụla ọ ndị Igbo. Maka ihe a bụ ihe Chukwu, akara aka Chukwu nyere anyị. ndị Igbo anyị na-agbasi mbọ ike, mbọ ọma. Onweghị onye Igbo ọbụla dara mba. Onye Igbo ọbụla na-eke ajụ n'ume, na-agba mbọ n'ụzọ dị mma, n'ụzọ ziri ezi, ka o nwee ike bara ụmụnne, bara obodo ya uru. Ọwụ sọsọ ya nwa, maka ibe n'obodo ọkwa mmadụ na-agba mbọ ahụ gbata ego were mepekwa obodo. O nwere ndị na-enweta ego gbata mbọ ha abịa n'obodo ha tinye ụlọ ọgwụ, rụọ ụlọ mmụta nke a na-akpọ skuul, kwụọrọ ụmụazụ ụgwọ akwụkwọ. Ọ na mbọ ka a gbatara ego ahụ. ndị be anyị, unu a na-esokwe m na-ege ihe m na-ege ma na-amụtakwa. Ugochukwu, gị ka m ga-ajụ ajụjụ a. Ọwụ na ihe Chisom kọwara, taya niile, achọrọ m ka unu gwa anyị eziokwu, taya niile ọ bụ taya? ihe dịrị ya taya niile bụ taya, but ebe bọtị ya si dị na ya bụ na ebe ọnwa kọstọma ya bụ ọbịa ya ebutere ya taya dọbara ya, like na ọchọ tokumbo taya ebutere ya fesbiri tokumbo dọbara ya, gwee ọnụ ya. Kịta ka ị gwere eziokwu, gwee ọnụ ya. first Tokumbo, first grade, onye chọọ tokumbo bịa na ka onye chọọ n'ụwa bịa. onye chọọ Tokumbo ka anyị na-ekwu okwu ya. ebutere ya first grade tokumbo, gosi ya gwe ya price ọbabita na ego ka ahụ. anyị mara onye nwe anya ele na ya belonging cosplay yogoro, onye ele na ya madam yogoro, onye ele ka o nweta profit. na ịgwabazi ya ọbụla ọjọọ so na ọ chọta ya obere ego, then ya ga-butere ya Nigerian news ọnwa ka eji were amari tokumbo. Ọ bụ na m nụ ihe ị na-ekwu ọfụma Ugo, ihe ị na-akọwa kịta bụ na tokumbo taya niile bụ ofu, o nweghị nke bụ na nke a kacha nka. Ọ wụ eziokwu Chisom? Tokumbo niile wụ ha ncha niile wụ the same thing ka ọ wụ tokumbo taya. As far as tokumbo ka ị chọrọ igonu, and ka ihe eji wenere tokumbo ahụ, tokumbo awụrụ datla ị ga-agbakọta ya tutu le moto ga-emebie. O nwere ike ọ datla ga-eji ha ego igo n'ụwa. I nwere ike sị ka igo tu tokumbo ka i wee ma na-eji ego pụtakwa ka i wee goro tokumbo. Atụkọ the reason why eji ere tokumbo for temporary, just ka ị gbatụ, ka ị were ya wee gbatụ ego wee dịtakwa ka i wee goro n'ụwa nke ọhụrụ. Mana achọrọ m ka unu kọwara Igbo ndị ọma na-ege ntị, taya ọhụrụ ọ bụ taya niile bụ taya ọhụrụ bụ ezigbo taya? Maka na ịga ahịa, ndị na-ere ahịa ma ọ bụ ụmụ bọyị ndị na-agbata ọsọ ahịa, ha gwagasị gị na aha nke a dị mma, nke a kacha, nke a na last, nke a anaghị last, nke a bụ ya, nke a abụghị ya. Biko kọwara na Igbo ndị ọma na-ege ntị. Taya niile as far as taya ọfụrụ ka ọ wụ, ha ncha niile dị okay. As far as that's all new tire, all of them do also ha ncha niile dị mma. Na ihe o ji edekwa mma o dependri ka isi anya ya and otu vulcanizers wee pọmpụrụ gị. Taya ọbụla nwechara PSI ka esi apọmpụ ikuku ga-abanye ya ka ọ ga-ahanụ. Ụfọdụ vulcanizer nwere ike ịpọmpụ ikuku ga-abata ya ọ dị over. Ị nwere ike gị ṅaa ya obere oge, taya nwere ike mebie nọ, esi na taya adịghị mma. O nwere ike ọwụla aka vulcanizer gị bugara taya gị ka o si. And taya nwere gauge ndị ọcha rụrụ ka ga-egeji ya. And ụfọdụ ndị vulcanizer amahụ datala ndị ọcha dere datin ebe ahụ, and ha nwere ike ha pọmpụ wazie taya, uche ha agaghị agbatanụ ịpọmpụ ya dị normal
gauge the normal gauge ndị ọcha si pọmpụ ya nụ but ha nwere ike ha pọmpụ ozie ya oke and gị gbata obere taya gị mebie isila new taya igoro adịghị mma ọ wụrụ aka ndị vulcanizer wụ ihe osin. Ugochukwu, gịnị ka ị nwere ikwu n'okwu a? Ihe o kwuru ya because some of ndị vulcanizer na-akọsụcha ihe niile like onye nwa si wee kwuo taya nwere normal gauge a na-pọmpụ ya ọ dị oke. So if you pump oil carrier gauge here, so it may happen that 2 hours is over. Osi afọ. Iwe ike bịa na-aga ịba small pothole osuwa. Or iwe ike bịa na-agba on the process ịgba one kind pothole or bend ya or twins ya. Ka m jụzie unu ajụjụ a ebe ọ bụ na otu aka unu si tinye. Kedu ihe o ji wee bụrụ na ego na a na-ere taya nọ n'iche iche? Ya wụrụ na taya niile wụ ọhụrụ dị mma, kedu ihe o ji bụrụ ịbanye ịchọ ịzụ taya nke a asị gị nọ nke a kacha ihe a wee ego nke a jikwe kacha nke a kacha ebe ọ bụ na ha niile wụ taya ọhụrụ Okay, ka ihe o ji wee dị otu ahụ ya rụ like G-Wagon na o nwere moto a na-akpọ G-Wagon nke ahụ na-use 275 5519. Anaghị m ekwu moto, ama m na a na-ere shite n'ụgbọala, mana ihe mụnwa na-achọ ka unu kọwara m owu dịka ka m were na mụnwa ugbu a G-Wagon ahụ ma ewere ugbu a na G-Wagon ahụ ikwuru okwu ugbu a otu onye chọrọ ịzụta ya mana onye ọzọ chọkwara ịzụ otu G-Wagon taya ahụ ọzọkwa, mana ha ncha nwere ihe a na-eri adịgazi iche iche mana ọkwa otu ụgbọala ahụ. Ihe dị nga bụ na like ntu sigwa before taya nwere China nwere European and price anyị na ya awụ ofu. Kọrọ m akụkọ ka ahụ lakashitụ m ewo ọnwa taya ndị bụ na ha adịgo mekigwere n'afọ abụrụkwa ezigbo taya iche ama before ọ ndị ma wọt ya bụ ndị na-agbụ ya like ọnwa ya baba na-achọ ọpụ gị na ọsị na-achọ Bridgestone taya like 195/6515 ibutere ya Bridgestone na wea price ya enwekwara ya na Double King enwere ya na GT but price ya bụrụ ofu no otu that number 195/6515 enwere ya na Double King bụ na China rụrụ ya because Bridgestone is not a China. So price ha na-aba bụrụ ofu one Bridgestone na-eme ka ị ga-afa ọ bụgo taya ama ịghọtago. So and secondly ihe eji rọba ejiri Bridgestone na compare that Double King adịkwa mma ọ bụkwa na ọ dịkwa mma izu olu as China made. Biko chere Igbo ndị ọma na-ege ntị unu na ha anụ naanị ya a sị na enwere nke ezigbo nwee nke na-abụghị ezigbo, ya bụ na unu ga na-ele n'anya ma unu jewe ịzụ ihe gbasara taya. Unu aṅụ na ngwụ na nkwụ na-abịa. Igbo ndị ọma na-ege ntị unu esekwe m na-amụta ihe mụtara taa. Ụmụnne m na-abụọ nọ ebe a Chisom na Ugochukwu na-agwa unu na unu saa anya unu na mmiri ma unu jewe ahịa jee zụrụ taya maka ha emegwuo unu chandụ ọkwa ya. Ngwanụ Ugochukwu achọrọ m ka ị kọwarụ ndị ụlọ otu ha ga-esi amata nke bụ ezigbo ihe a na nkenke gbuo ya na nkenke maka na oge erugo mgbe anyị ga-eji ala ịkọwacha ma ya nwa akọwakwuo nke anyị alawa. Onwezi okwu unu nwere ịgwa ndị ụlọ unu agwa ha? Ihe dịdị a bụ na eji ahịa eji ezo taya ọfọ nke waje eji ezo taya ọfọ ihe ya like ichek mara number of taya ịchọrọ iji go mara size motor we na-use ịgago na seat belt ịga na seat belt lever size na your seat belt ya foot size ebe edere igologo dị motor edere gị edere na size you use o nwere ike ịdị two size there
nkezi nke awọkụ nke awọkụ efọ nke ya afọ nka eche mata taya ọfọ onye bata n'anya gbaa mbọ jụọ ese aghọta ihe n'azụ si gosighị ahịa egosighị ahịa ka ihe esi eme ebe ahịa dị exactly bụ ị na-anya ebe ahịa egosighị ya ị afọ ebe edere dot before that the date ya afọ dị ahụ ya afọ ebe edere dot before that ebe ahịa afọ dị ahụ agaghị agwa the weeks alụ dị taya o nwere ka ọ bụ taya alụ na 2015 so first week I died for 52 weeks or 25 weeks. I went 52 weeks in a year. So here for the weeks, for the year. I'm trying to cut on. Ya bụ ha na-anya ọfụma o ma bụrụ na enyere ha nke gagoro aga ọkwa ya? Maka ahụ eji gorogo taya megbure na expire. Maka ya ọbụla nwere expire ya, o nwere expiring date. So make a chọrọ go tata ji current. Secondly, in any the tire for the pimple. Quite sure one day I'm having a snow the tire na John lap. About all new tire na John lap. Kedu nke bụ on lap? No, I want tire like GT with their own particular lappers. Comping J Syria, Ebubata. Okay. So to go school when many time. Yeah, J Fiodia. Yeah, J Fiodia. About many time new tire can one J Fia. I want new tire about Ebubata na utate ke. So some people be fear so na nto awo si Africa na kwa so no bank of jebe go. So what is most important thing there matter there aha is the most important thing ma atayi na azu diri okay Ọ dị mma ngwanụ Chisom gịnị ka ị nwere ịgwa ndị ụlọ onwe ya ọzọ nwere ike ikwu n'ụwa taya as far as that they chọrọ igo taya and obi gị egwa gị na ị chọrọ igo taya ọfụrụ ya ụlọ taya of Frank gara shop ọla ị batara udere gwa onye na ị chọrọ igo taya ọfụrụ onye a ga-ebupụta taya ọfụrụ binye gị and ndị lere taya ọfụrụ laa na iche ndị lerekwanụ nke ochie laa na iche mmadụ niile anaghị anọ otu ebe and ha ncha niile nwechara ebe ha la anọ ya ụlọ shop onye lere taya ochie ka ị bịara bịa dat na ị chọrọ igo taya ọfụrụ ọ ga-adara etesi gị na ebe a na-ere taya ọfụrụ dana gị jee nga je goro taya ọfụrụ ya gwa na onye lere taya ọfụrụ ka ị bịakwutere chọrọ igo taya ochie ọ ga-atụrụkwa gị aka ebe ndị taya ochie la anọ si gị jee nga je goro taya ochie tokọ onye nwere ike gwa Igbo ndị ọma na-ege ntị unu anụnala ya n'ọnụ Ugochukwu na Chisom na asị na unu na-aga ịzụ taya ụgbọala unu nyụọ anya ọfụma nyobanyasịa na ihe anụnwa niile bụ ihe ha kpọrọ aha nyoo ya ka unu wee nyote ya wee fụ na ọ bụghị nke mebiri emebi ma ọ bụ nke mgbe o kwesịrị ịbụ ihe etufuru etufu agafee na nyoo na anya ọfụma ọ ya adịrị anyị mma Igbo ndị ọma na-ege ntị ọ gwụchagokwa ka ọha m n'ọnụ anyị ga na-amụta kịta anyị na-aga ohere nke nwanne m nwanyị onye nta akụkọ cherenụ ọ na-abịa daalụkwanụ Igbo ọma na-ege ntị eji m n'aka na ahụ dị unu mma tata aha nwụ Oriakụ Lydia Nze aka Adajiaramma Achalugo nwanyị tata m ga-ewetara unu ejimara ndị Igbo dị iche iche ụfọdụ wee eziokwu ụfọdụ tọkwa ọchị n'ime ha mana chekwara unu ama m na mkpuchie ya unu ga-enwe aṅụrị na mkpọrọ unu ndị nke anụwa tata nke mbụ wee bụrụ na ndị Igbo anyị maka asa akpata ego ọfụma ndị a maka asa arụ ọrụ rụsie ọrụ ike wee nmakwa ka asa agba mbọ dị iche iche iji wee nweta ego anụnwa na-ekwu okwu ya ma ịzụ ahịa ma ọtụtụ ọrụ ọzọ dị iche iche ha maka asa akpọkọnata onwe ha ọnụ wee gbakọ aka wee mee ihe dị mma nke abụọ wee bụrụ na ndị a na-eme nwanne n'ezi a sị na nwanne dị na mba
ha fụ nwanne ha ebe ọbụla ha nọ, ha na-amata na nwanne ha, ma ha gara mba ofesi o ma ha nọ n'ala anyị anụnwa, ha fụ nwanne ha, ha na-ejikọta ọnụ wee mara na nwanne ha. Nke atọ wee bụrụ ha laikiri ihe mara mma nke ukwuu, ma ha nwe ya ma ha nwere ya, ha ga-ahụ ya n'anya, ha ga-anabatakwa ya, ha ga-amakọ ya. Nke anọ wee bụrụ na ụmụ nwaanyị Igbo anyị na-amụ ezigbo mmadụ egwu. Unu na anyụ ga-ahụ na ihe na-akọrọ unu. Nke ise wee bụrụ ha nwere nsọpụrụ n'ebe ọjị ala nọ. Ha nwere nsọpụrụ, ha na-akwanyere ugwu maka ha ma nọ ihe so anyị wee biri. Nke isii wee wụrụ ha nwekwara nsọpụrụ n'ebe ezinụlọ nọ. Ha ma nke bụ nwanne ma nke na-abụrụ nwanne, ha nwekwara nsọpụrụ n'ebe ọ nọ. Nke isaa wee wụrụ na ndị Igbo anyị ha na-apụkarị na mba ime a n'ọtụtụ mba dị iche iche, ha nọgasị ebe a. Anyị ga-eme nke a na mgbochi ọzọ. Nke asatọ wee bụrụ ha na-eluweru omenala isi, ha nwere nsọpụrụ n'ebe omenala nọ. Ọzọkwa dịka ibe ya anyị chọrọ ikwu wee bụrụ na ụmụ Igbo anyị unu ma na nke ama, ndị niile ndị obodo niile gbaa gburugburu ma nke ama na onwero ndị na-azụ ahịa ihe ndị bekee kpọrọ motor spare parts karịa ndị Igbo anyị. Ebe kachasị nke wee bụzie ndị Anambra steeti nke anyị ma ama. Ọzọ dịka ibe ya wee bụrụkwa na ndị Igbo anyị ha na-akwanyere ihe a kpọrọ alụmdi na nwunye isi. Ha na-akwanyere ya isi ọfụma, maka na ihe apụta duru nwaanyị ga-asị na ịnụwa gị ị ga-eme ihe n'usoro ka isi wee kwesị ime ya. Ọzọ anyị chekwara ikwu okwu ya wee bụrụ unu egwuwe mana unu ga-ama n'eziokwu ọnwụ ọtụtụ aha dị iche iche a ji wee mara ndị Igbo anyị, ha laikichara ịza ya dịka Emeka, Obinna, Ifeanyị, Chioma. Nke anyị ga-eji wee mechie okwu tata wee bụrụ n'ala Igbo anyị a sị na onwe ndị ụgwọ isi ha kacha agala ọnụ na ịchọrọ ime ha alụmdi na nwaanyị. Nke a kpọrọ ndị Imo steeti anyị makwa n'eziokwu ụgwọ isi ndị a karịrị, mana ọ dịkwa na ka obodo ha si wee dowe ya. Ọ gwụchakwa ka ọ ha n'ọnụ ụbọchị nke tata. Unu na anyụ ga-afụ na ihe ndị a niile anyị kpọrọ unu bụ eziokwu. Ụfọdụ n'ime ya tọkwara ọchị ma ha bụ eziokwu gbasara ụmụ Igbo anyị. Daalụkwanụ ka ọ dị mgbe anyị ga-afụ ọzọ, mana tupu anyị na-afụ ụmụaka Igbo anyị anụnwa maka ihe ndị a niile anyị kpọrọ afọ mara mmadụ ukwuu ka ọ na-akpọtụ mgbe anyị hụrụ ọzọ. Eji m n'aka na unu anụla n'ihe nwanne m nwaanyị kwuru ebe ahụ. Ka ọ dịwa n'oge ọzọ, ọ tụkwa m nwa anyị ga n'ahụ. I would love to introduce Ikamata na mwafi bo bagwe.